the teaching hospital, accident and emergencies. Take you there, touch them, and they will all let them all get up. There are those of them who are lying down with spinal cord injury. They haven't been able to stand up. Afum nunu nene that short video so maka Soludo. Yes, that short video. Nunu nene li ofuma. Nka was a new strategy Soludo jiweji dendoka. Me kuku as a Christian. Because mboji de ndidibia. I be here rejoice here about it. See me which an answer just that nandi nemo mena na sena Soludo na no sahog. Now count all ndidibia Soludo ji. A count on the pastors on a Soludo ji ema nke kanu. Obo na Soludo ji up to ndidibia na no eji. Or the pastors are chapter with this number. By now I can hizu ike. Makwa mani menda heji onye Jesus kanokwa in between no. Onye Jesus is neither a dibia nor is he a pastor. So case in kia kategori iche. So I baby George onye Jesus kata morom na ya George whether no be Christian ka ya George as a dibia. So case in kia kategori iche. So igbako na social media niile akwa da man nwere alaka nwanyị mmiri afọla anya eke hit onye Jesus ahụ 5 ka ha dị 4 so onye Jesus agụpụli agụpụ dị na nke ọzọ bụrụ ndị ụlọ ụka ndị pastor eji bụ about 8 of them amụkwa membre ebe ndị omenala na-asị Soludo na-enwe ka Soludo onye ọbụla mere ọnụ pịm. And kudos to our Christian brothers who are also gini ọ bụrụ na ha dị na ha bụ original Soludo after investigation hapụ ha ka ha na ọ bụrụkwa na aka ha adịghị ọcha that in everything niile because according to your next video no yanene Soludo si na ha ncha niile they have made videos and they have evidences against them na ha na-eme arrange and calling people to testify. So kind of billionaire nene video Soludo and one nechaze ayana chiata ọzọ. Ono mana enwe anyị na-achụ ndị oke ibe na-achụ ndị eze nwanyị ọkamwe ndị na ebe a. The next set anyị bataziri ya bụ ndị ji ụka were eme alụ. 8 of them were arraigned in court. 8 pastors were arraigned. And fact that confessed, you know. Fact that confessed. Fake miracles. Fake prophecies. Fake event. Will they make these families? Will they make the aid and bego? What I'm going to pour you over. I'm just pouring the apple police and I'm pulling over. The mother way to the apple for I go. I'm going to have to be back. I'm going to go and have to be back again. I'm for death. Or for your name, or for accident, or for your name, whereas they get joy and can even again. Whereas they didn't know. Say the all weather. You know? Couple of them before you get joy and can make it one. Okay, but for us to have the new Anambra, or for us to see law. Process anyway, school, hospitals. Ndị ga-ebi na ya ga-abụkwa human being, ha ga-abụ mmadụ, ma bụ anụmanụ. Onye zụọ ya n'isi ọwa ọkụrụ, jebeghe ụka. Jebeghe ụka, kụba ọfụ. Ebe ọ gwaghị na nwanne gị na-egburu, gwaghị na ụmụnna gị na-emeghị, gwaghị nke ibe a, gwaghị nke ibe a. Causing chaos everywhere. Wabalo ya pata ofunde si ofugu ba dada jambo na odela ogwe na ogwe no na clear ana clear afonde awu ba ja no no kana ko iba agwa ba obo ne na mi na Anambra na gene jabe ba to anapa akọrọ ba ko tuni be ba no so kita bagai tala ya aga na kwenja. Enjoy preach the Christianity. Anambra is predominantly a Christian state, but Christianity will also
oluru na nke iji jandụ n'afa Chukwu anyị si mba ya ma alụ gbara afọ na-achọ iwe omenala mana anyị si ya na ọma abụghị na akwaghị ife eji afa Chukwu na-eme maka ofu ụbọchị Chukwu ewe iwe mebie ụwa mana anyị ga-edozi Anambra na-eche mmiri nsọ nke a na-efe na ibe ekwe mmiri nsọ ka o fesara anyị na natural anyị esa arụ this all the command as an Thank you. Unamamnuna Fachago ihe Soludo Kumakia. Now, are you people understanding what I'm saying at this thing? Kaitune kwanene. Onwele ndu Soludo jeba abonde pastor. Emana ndi dibia haneja agwolo ogu na akia. Aka atugola haka. Tuzo ndi dibia atugo aka sisi jide. Because definitely onwe hemele de jibe enwe. Something went wrong somewhere. Because Soludo will be in order to bring down the tree, you must first of all start from the root. Soludo will be na root. A massive nantity be an eji, they won't keep any pastor on him because they cannot just wake up and act on their own. Government aburonuku. Government anare mehe them say. While dibia ya to aka, that is why they have procedure and everything jine woge. Onwe dibia to laka. Abiala onya ahuka. Government is here mad n'ime. I have said it severally. Haya abiala goka. Then within some time, and penetrate within your people. Nacho ka habia genso. Ima go, they will first of all beef. Can work as man. Just can leak is one big secret and I can dash man. How about on okage? They can also open a big church. They can spend like 6 months there. On open mo petit ministry. I booze obia. First week hanocha hana observation. Second week habia. If possible, they will come out as new member. But I went to not some numbers and they attended to them as the new member. Secondly, he befriend there somebody na your choir. Somebody na your ndotundi na protocol. He befriend there another person na fumaka your schedule. Hamete henyi within 1 month. Within 1 month, they will be investigating about you. Then definitely hire na your office for counseling. Iwe gwazi hanke agwa hankozo. Within the hamagoni na atwasi. Once habata na your office, you cannot detect whether no have government official with the eyes of the spirit. It will be a problem. That is your area number 1. Then number 2, you be befriend. Once I befriend your choir people. Your drum, your beating, all those things. Once I befriend your protocol. It will not a very huge problem. So Mbobo na habata na your office for counseling. A good man of God, a original man of God does not need your name. It happened in the Bible. It happened in the Bible. When Mary, he did not ask Mary, what is your name? Or say, fear not, Mary. You have been found with favor. Yotago. Mgbe Jacob na onya na anuogo. At first, Bible say he wrestled with the angel. Then he goes that as I was saying, for as a prince. So he knows Jacob as a prince. Gekwanti ojiya gini ba afage. Then Osia nafia with Jacob. Osia for today your name you shall no longer be called Jacob. Your name shall be Israel. For as a prince, so he already knew that he is a prince. But he needed that he have wrestled with God. So at that moment, that angel is no longer an angel. It has become the angel of the Lord's presence. That is why he was called God. In that moment, but today. So, kunu necha video Soludo nande ndibia. Onwolo onye nwanne gị nwoke mana here. If you can have anything that he or she can do to prove he's innocent, because nini ya device ka hame, because na Soludo bugene apialawo
apịalụ mbala. It's just so sweet na ndị omenala mechikwa ọnụ na onwekwa ndị na-asị he's against Igbo tradition, he's against nka. So you people are not even fighting for Igbo tradition. Unu na fight for ebe ego unu si abata or ebe unu si enweta ego. Ọ bụrụ na fight against Igbo tradition, 99.9% of ndị enye Soludo ji bụ ndị pastor, bụ ndị Igbo. So why not isi na persecute ndị Igbo ebia? But people are not ready for that truth yet. Ka ọ dịkwanụ.